Children over. Mark over and I'm handle this. Over. Hello, Abuja. Territory. Criminal defense over. Over. Yes. Who you be? Who does you bag it ass where you take go on the block? Yes. Block me here. Elen kata is block. Elen kata na block. Makachukwu gi make mu re ha ụmụazị obodo ha kwụ na enwere ụjọ. Much do na dey ka gị nweta obere maka na ịhụrụ nwa mre ntakịrị. Gị che na ụmụazị ibek. Onye awụdụkwa ụmụazị ibek ka ịdịkwa ala atalat. Na maka gị bede respect anyị nwa wo adolescent. Gị respect nwa m officer isi no nga. Kele wada anyị sai ndewo. Kibia nga agbo kan kata. Hey, that's so far. Me. Where the call boy. You look person head. Hey. Me. Let me finish. Copy boy. This one carry a code where be like in land. If I get this now, not going for your head now. You go come out for my side. I can ewo ma madam sam egwole haji na oburu ishigo. Ana achozi cultivate ya wi iguji ma we gba akpụ. Amadam su ishigi openi ishigi ericha sichana. Eweliwe ugba ka leruru anya. Na nnam beware gini awudu ku o. Kai gwazie kai mezie ga attend as adult. As an adult. Better leave me. Make a pass peacefully o. Make you pass you free. Ma wona go federal government dey na yinga. Lukububa. Mgbaganu mhumgo. Cross on go ba nwure bibu no tebi gbo go ilo hakwo. Wara na agbago. Ele bi gache kini ele bi gache. Iwo onye Igbo ka iwo onye Hausa. Amonyu mudure ekwe. Osu. Iwo onye mudure ekwe. Nya iwo onye Igbo ri. Gi yigu we nda Hausa. Agaja ahia ndi Igbo. Offense number 1. Offense number 1. I can tolerate any other thing. My height to go. My ihe ndị ọzọ nọ gị n'ime ma isi gị richashi enwe m ike gbara gị mana ka ịhụrụ ka iyi uwe ndị ugwu n'ala ndị Igbo. Oh yeah, bilateral relationship. Oh ihe awụ mbala. Bilateral relationship. Ihe kwuru ọ ihe awụ. Ọ ihe awụ. Ka iyi ike enwere onye Hausa nwechiri ike ịhụ onye Hausa n'ụwa na onye Hausa emege ya gị efe ya gị efe isi agụ ndị Igbo. Ndị ugwu enwechi ike ime. Mana ndị ma okpuru ogbu ha ndị Igbo anyị ha bịa onye Igbo ga wee gba nkwụ ya akwa efe ndị Hausa. Gị ga-abịa traditional marriage onye Igbo gbaga ihe ga-ahụ ndị yi uwe ndị Hausa gị na-ajụ ọwa onye Hausa bịara ala asị gị mba na ọwa onye Igbo ndị name of na na-eme fashion enwere fashion na-adịdị mma omume onye na-ahụ dịgị n'anya ikwesịrị ime ya labatara o kwesịrị ihe ikwuru mgbe gị hụkwa onye Hausa onye Igbo onye Hausa enweghị ike nọkọta otu ya kwa ya were efe isi agụ mere ihe ha iji ga-efe ndị ugwu n'ala ụmụdịrị ekwe ogodo awọ ọkụ ị ga-eyipụ ya nga ụgba ọ gị kwọpe na asị nọ na ya na otherwise I kpọpụ gị Abuja offense number 1. In fact, before that I get trigger over Abuja ga no lie ele bi gaji I dey go shop. I dey sell beans for my shop. You dey sell beans for your shop. You dey go shop. You dey sell beans for your shop. Yes. Now what I dey do? Beans in there, eli ho na. I'm not giving you a fool. I say fool. Beans na me mmadụ togologo. Hey! Nke wo okwu adana. British Igbala German. Ekwe n'ute ekwere. Beans me mmadụ ogologo. Ama mmanwụ agala na ama mmanwụ. Machi.
beans me mmanụ ya eto ogologo ka ha nga beans ọ ga-agwụgo na nwa gị na-ere beans kwesịrị a ga na-ayọ ogologo ga-aga ha ka nwoke ụmụaka na-akpọ boko ke bibu Lagos mbụ mpa ya ka m na-ekwu okwu ya Collins ọhụrụ ogologo nna ya tọgido ote dị ka egbe a na-eji ya eji atụ onye ere beans wee ezigbo beans o kwesịrị itokanye oto. That means you're under arrest for ire fake beans na dị eme mmanụ togo. Offense number 2, tantamount to jail. Tantamount wa to jail ihe enwe officer nwaanyị kwuru. Officer ayọ maka onye awụ. Awụ m officer. Officer ihe nọ n'obi awụdo akpụ nkụ. Awa drogo n'obi ihe ọwụwọ. Officers ayọ ichigi ya na mmanụ granọt ya ada gịnị mụ na nwa m kwano gịnị offices carrot getabiri moto m na-adaje gị kronom beware maka m taa gị n'ehihie m ị ga-adawo gịnị ya nga size ga ha otu nta ga-egwu so isari agaja Abuja over maka gịnị Osu isi maka gịnị agbakwụla ụdọ ụmụazị I'm a dear God, Prabia. Ị ga-edi gịnị ya ụdọ okwu atụkwala nwa m aka n'ihu gịnị ya ụdọ ọgbọ na gịnị ahụ na size awụdọ na gịnị ya wụ chere ga m agwagwa nwoke m chere na ị na-agbọ ka nwa mkpi ajọ ala a ga-atụ magụ n'ọnụ nwa orie ji gị tụọ n'arụsị ana m eri beans. Oh, you ready there? Another offense. Offense number 4, tantamount to jail. Tantama. To lie to him, please, no. Almost like a eri beans. Let's look at Abuja. It's me. Carrot over. Na make sure you go drill. Off you over. O me hana ge makpuru ofia. Ini hemren. Nga ha go wa ha tukpo go no ha ge gbankati. Ana akpọ go ofia, o kwasa atukpo go no ha ge dre do budie no ha wa ha go. Isu taputa na he ko si aguloye. Isi da aguloye. Nga m nọkọ ị na-arị ike. Babola wa puta palifu belu. Ya bram komlala. Ipalifu dị elu. Ekwesikwa na ị ga apalifu ya maka onye asọsọ akpụ isi ya. All right, this is Chief Imo. I believe you all know me very well. Today is the one of this very production, and so far it's been fun. It's been moving smoothly, and it's something different we're trying to cook this time around. So if you've not subscribe to our YouTube, fast and fasten your belt. Go there now and subscribe so you begin to enjoy all these good comedies we are putting together for families to smile after the day's stress and all the happenings around. At least you go into our channel and make yourself happy so that your stress will go away. I still remain Chief Imo worldwide, longinus and Okute. Follow me on Instagram at Chief Imo and on Facebook Oriakụ Longinus. Then you can as well do the following at Chief Imo Comedy. Subscribe. Day one. Subscribe. If you don't subscribe, you won't again. If you don't subscribe, if I catch you, if you don't subscribe, call them Bosoka. When they subscribe, if I'm Megan, subscribe. Yes, Chief Imo. Love you. Subscribe or key when we'll be angry. Our two said subscribe or because Subscribe. To subscribe to Chief Imo Comedy. Are we there? Magam Chief Imo Comedy. all the way. Chief Imo Comedy. All the way. Subscribe.
Hey, we're subscribe. losing it. You don't need to waste time.